Based on the fact that I did that throw my way at Tampa. It's literally not. I don't think now the next after the convention, I can think that a this type of presentation with this type of urgency and concern. But what onye nọ here nwatakịrị amaghị ihe like ihe na ọ bụrụ na inwe not only yourself, inwe a friend tinyere ya ihe aha ya somewhere anyị asị ya na aka onye Igbo nyere anyị aka. Mụnwa na-ekwu na onye Igbo Chineke Igbo pụta nọrọ na Amerịka ọ bụrụ na ihe dịka ahụ ozugbo from January to December ị nweghị ike inye m ndị Igbo ọrụ $100. Lakọta to adị inwe ike fara ndị mmadụ ndị a beta ga na biko Ikemba one ọ bụrụ na anaka aga m eweta $1,000 right now, but ọ na-aka. Ka anyị nọdụ yi eto oyibo nkanụ ka anyị mechere the something they try to do. Biko onye kpọọ m ma bịa ozugbo ozugbo. The list, just to that list because ọ bụrụ ndị nọ na chair, I will together. Ọ bụrụ ndị bịara na Maryland, the much ebe aka. I ma have this list. Black, onye ọbụla, onye onye Vice chairman is there. Onye so, because I'm not collecting the money. Because it's 1,000. Okay, they have the money. Bingo, you got 500. Nzawa. Because okay. The one I did that. Charlie. Yes. Na eze ndị Igbo ga-akọwara unu onye mbụ. And ebe ọ bụ na mbụ ada ada Igbo ebe ndị ada nọ obi ga-esu n'ike a ga-ebido bie a sị na amacha mmanụ na wee mara bịawe n'Igbo. Anụghọ m mgbe unu jere ihe unu jere na Tampa, but amaara m about the law case and o kwere ego ka e ga-eji wee mekwa the convention. So on behalf of my family, nke a bụ mbido na ndị ada Igbo Southern California na ndị ada Igbo niile nọ here. Na camera. I will start with $1,000. We are identifying. Gladys, Gladys, Gladys. I message from my husband. Often they just response. I've texted my husband, so okay, you respond. Okay, send the money by text. You guys go. Here go ndị Igbo. Biko, another Ada Igbo nyere anyị the sum of big ones. Adigbo Elizabeth. Because only $60. So I can't now. Just say and Kambuno, you got Houston. Oh my God, Houston is saying, when we got Houston, what? Houston, oh, can say donation. And he had for an anonymous but substantial amount. So, because the floor is open, gentlemen. Honorable Vice Chair. Chairman. The Canadian man. I have a suggestion. Suggestions of me. I've already made my pledge on yearly basis. I've given my money. So I will keep that better. Now suggestion break it. Vice Chair, yeah, we had them. And donation them. N'ihi ama m mkpa week I'm signing a contract between we my hotel that on the 31st, that is 2 days from today, I gave you 25,000. And I know we don't have the 25,000. Week, they will get 10,000. One of the number will take 15. Because I just at least they go convention. More than I give a convention this year. I get one. So because of that, I'm a new 1,000. 4 more years. 4 more years. Not on my socks. Because the Honorable PRO, the Honorable PRO, because he plus all his offerings, a sum of 200 big ones. Because actually, it is nice in Atlanta. Igbo kelen, rien, one. Anyị nwawo ndị Atlanta. A sị na diọkpara nwere ike emechi ihe niile ọ na-eme na ezi nna ya. Etu oge diọkpara malitere ire ala nna ya. The man, other members of the family will react. Yes, all the very unfortunate. Owu na ebe Thank you. To praise Caesar. Ya ji ebe a were ihe anyị pụtawo. Regardless of the fact na ihe niile na-aga on now si Atlanta bido. Na enwekwara Igbos in Atlanta. Gasika Mogela Chijie. We didn't plan much. But on behalf of three of us from Atlanta, I need $1,000. Hey! Come on, boy. Ụmụ boy. On the issue of college park. No, on the car. Ahead. These are not college park. Yeah, Chairman. Yes, sir. Biko mgbe a na-ekwu akwụkwọ mpasịcha around. Enwe ndị ndị gachara afọ ha sị na ha wee time pụọ n'ilo. Fede check were ya na Chicago. Huh? I think you don't have chance to pụọ. So biko ndị ka na na-emerọ ama m na ọ dị n'obi ama m ife gwasị m. I do know na after Washington Convention, na anyị ga-anọ in a better shape just like 2005 mgbe anyị mere convention na Los Angeles because we came out green. And ọ bụrụ na ọ bụrụ and ọ bụrụ na ọ bụrụ dịka otu o si daa na Tampa, I don't think I can get through all those things. But all a big lesson, otu chairman si kwuo. It shall be well for all of us. Chairman. Yes, sir. Next, sir. Thank you. Mbụ mmadụ. Take a bit. Biko. Ikemba, 1 minute. Ọ ka ngwa ga ha nọ on the sideline ndị Igbo na-enye donation. Ofu ihe pụtara na ụra na ọ mma ahụ dike agbanyere izu mgbe anyị si Boston wee bịa n'ụtụtụ a eche m ma nwoke abịa sukwuo si na lekwa ego ole a ga-asụ ndị Boston ha kwụọ abịazie wụzie na donation on behalf of myself ọ ka nkwụ aga m eji nke a sị ndị wiki bido ndị marathon na ha ga na n'ihu ka buru ibu akpọzi oke ọzọ ka nso ka akwụdo akwụdo m ga-eso mee na cash. Unu ya aka 250 big ones. Biko Prince Charles Oke onye UK. Mgbe anyị gara Washington DC, ọ nọkwa nga ahụ nye 300 na this appeal. Nọrọkwa here today na-edepụ check for $700. Rounding it up to 1,000. Unu kọrọ ya aka. Chetakwa na ihe chairman kwuru adịghị onye m chọrọ ebe isi a ga-alawa Naijiria. Ọ sị ya ọ bụrụ datụla mmadụ agaghị nọ nga nye 1,000 na ọ gị No, 100. 100. So biko adịghị onye anyị ga-esi gị alawa zara aha gị, but meanwhile omenakachi chọrọ ikwu ụka. Biko Magalata like nwanne m nwoke Donyek Enterprises, a board member from Igbo People's Forum of Philadelphia. Mazi Onyema. Bilie ndị Igbo kelee gị. Bilie nwanne m nwoke. 250 big ones. Biko, the chairman of Ima Ichie, mgbe anyị nọ, anyị fesiri queue anyị fesiri na Tampa. Ichie adịghị onye na-atụ. Di ọjị abịa sị na ya na-enye 2.5 million. Ichie amakachi. The chairman of Ichie mere gọọmenti o tiri ya na first committee. Economy major Sozube. And he is the chairman special, also special duty. Because Sacramento is a sum of $1,000. $1,000. Ahead. Oh, it's not 100,000. Ahead. You know where I can see you. One man, okay, chairman, the one that number the troop, I na Niger and the no two, the no in the Washington nation, 15,000 and 10,000 of all the World Igbo Congress as a body. So now, otu a ka o si dị anyị bụ ndị Washington, anyị na-agba izu ebe ahụ na-agbasi ike. Mana anọ m ebe a, nwunye m anaghị send m test. So anyị mụ na ya na-enye unu 1,000. No retreat. No retreat. Forward, forward, forward. Thank you, my brother. Onye na-akpọ onye bụrụ anyị nọ n'akụkụ. Thank you. Onye sị na ndị Igbo adịghị addictive. Onyinye n'ụwa nwanne m obodo. Akwa ego na-abịa. Ndị New Jersey edubereghị agabereghị ọnụ maka kpoko ego adịghị ijide atụla mmemme ehihie ahụ ịtụfu ọfụ ụfụ. Ego eji nna dịrị elu da. Obeke ego dịrị elu da pati. Which dialect is that? Ndị be anyị so onye nna ya dịnyere osu gburu ya gbaa na mgbọ were ụkwụ zọwa rịtọ kọsọ ọma ihe ya na anyị si ebe a pụọ na ama m ntị maka na o nwere bọọdụ meeting na bịara ha sị ndị a mere ihe a, if you have to pursue them through the gates of hell, do that. Ndị Igbo kwu dị ihe dị etu ahụ ha nọrọ n'azụ. I tell people, achọrọ m ịpụta isi m ndị Igbo enweghị unity akache m ọntị na mgbe anyị dị n'udo. Chineke ekere ndị Igbo ka anyị na-ekwu the same thing at the same time, so we can't change their nature. Ndị Igbo onye ọbụla chọrọ onye Igbo pụtara, in fact achọghị m ndị Igbo niile ga na-eso ka atụrụ ofu onye na anaghị mba chek pụta m kwụsị m chere gị. Ọ kwuru onye ego kedu onye na-agba anyị kwudo ego? Go ahead. Yes, go follow. Yes, yes, come on. Dekute nwunye, dekute di gị. The husband and wife after the engineer himself. The engineer no way. Our commitment made yes. Last year. Yes. Now Washington DC. Okay. And I know I will give more. Thank you. But this 250 commitment we make every year. Yes. I give you at least 250. Very good. Aga m asị ka parliamentarian na-agwa na o nwere ndị ya ka na-eche, but aga m asị ka anyị na-aga n'ihu because ihe a ogwu m na-azụ anyị pụọ anyị chọtara inwe a way of constantly ị na-eme ndị nke anyị update na ihe na-aga. Website a anyị create aga na-eme. So aga m asị Mr. Chief, as they come in, that's fine. But can I get round one off some of the other issues I while we await? I don't matter to item number 11 for reports and presentations. Mr. Secretary General. Item 11. Reports and presentations. So when you have in mind the other I go to reports and presentations. No. Over the report, what report are we looking at? Can you report? Well, the reports. Because I want to. Reports actually make a report. Just how many? Okay. Okay. Then kind of to yes. What are the WSO 2009 program of events? Yeah, that's where we are. Yes. Well, that's where we are. That event, if you go, only one contribution. Because it will be developed by the Convention Planning Committee and the Secretariat. Only when input now that thing will definitely make it through the committees, the Convention Planning Committee. Okay. And then the Convention Planning Committee, I can do the website what stages or what they are doing. When they get to an important mark, Yes. Exactly. Because almost something I had wanted to suggest. I want a voluntary basis. Internet. I feel na ọ ga-adị mma World Igbo Congress nkene ihe a ga na-akpọ a rapid response group committee of about 4 people. The reason I ji ele ihe anya bụ na it's a suggestion. Most of ụmụnne anyị ndị ọzọ ndị na-ada achọ ha find there something a ga-eji were criticize their World Igbo Congress anaghị enweta the information. Most of the time, they jump into a half story, a half-baked information, and then try ever to make it something. For example, in Kebele this week, a professor, Anaboke Asagwara, there is something as if na a unilateral action on behalf of the World Igbo Congress to ignore the Constitution of World Igbo Congress until the PRO of World Igbo Congress will point out to